Ndewonu ndị ọma na-ege m ntị. A sị na ebe onye na-alụ ka ọ na-awachi. Aha m ka bụ Maazị Ifeanyị Chukwu Ogbu. Anyị ka nọkwa n'ihe onyonyo Ihe TV. Na mkpụrụ ụbọchị one gara aga, anyị leluru anya na ụda ume na mgbochi ume. Anyị nyere nkọwa na ụda ume bụ mkpụrụ edemede ndị ahụ ọ ga-abịa na-akpọpụta ikuku esi gị n'ọnụ na-apụ. Mgbochi ume bụrụ mkpụrụ edemede ndị ahụ ọ ga-abịa na-akpọpụta ire gị, eze, egbugbere ọnụ maọbụ akpịrị egbochie ikuku ịpụta nke ọma. N'ụbọchị tata, anyị ga-etinye anya n'ihe a na-akpọ ụda olu. So in this particular teaching, we want to understand the three types of tones in Igbo language. Nke a bụ akara ụda olu. Nwafọ Igbo ọbụla kwesịrị ịma ihe a na-akpọ akara ụda olu. A bịa n'asụsụ Igbo, e nwere akara ụda olu atọ. Nke mbụ bụ ụda elu, nke abụọ bụ ụda ala, nke atọ bụ ụda etiti. Ihe kpatara akara ụda olu ji dị mkpa n'asụsụ Igbo bụ na otu okwu Igbo nwere ike ịpụta ihe dị iche iche. Ya bụ, mgbe ọbụla ị hụrụ akara ụda olu, ọ ga-egosi gị okwu nke onye ahụ chọrọ ịkpọ maọbụ okwu nke onye ahụ chọrọ ide n'akwụkwọ. Dịka anyị kwuru na mbụ na otu okwu Igbo nwere ike inwe nghọta dị iche iche. Akara ụda olu na-enyere anyị aka ịchọpụta ihe ode akwụkwọ na-ede maọbụ ihe onye na-ekwu okwu na-ekwu. Ọmụmaatụ, a kwị a, a kwị a. Ị bịazie ebe a ị fụ akwa. Ya bụ na a kwị a nwere ike ịpụta akwa, which is bridge. Akwa, which is bridge. I leluzie anya n'elu akwa a, ị ga-ahụ akara ụda olu abụọ. Nke mbụ gbadara agbada, nke abụọ gbadara agbada. Ya bụ na akara ụda olu etinyere ebe a bụ akara ụda olu dị ala. Ka anyị jiziere okwu a n'ahịrịokwu. Anyị gafere n'elu akwa mmiri ahụ. Anyị gafere n'elu akwa mmiri ahụ. A kwị a nwekwara ike ịpụta akwa, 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 high and low tone, akwa, akara ụda olu elu na nke ala, akwa, akwa. Ahịrịokwu: Akwa nke a mara mma nke ukwuu. Akwa nke a mara mma nke ukwuu. Nke atọ, a kwị a nwekwara ike ịpụta akwa, akwa, akara ụda, akara ụda ala na akara ụda elu, akwa, akwa. Ahịrịokwu: Biko nye m otu akwa ka m sie. Biko nye m otu akwa ka m sie. Nke anọ, a kwị a nwekwara ike ịpụta akwa, akwa, that is to cry, akwa, akara ụda olu ogbugbo, akara elu na akara elu. Olu gị ga-agbago elu na mbido, gbagokwa elu na njedebe. Akwa, akwa. Ahịrịokwu: Nwata ahụ na-ebe akwa. Nwata ahụ na-ebe akwa. Na ọmụmaatụ nke mbụ, anyị ji a kwị a, a kwị a. Ọmụmaatụ nke abụọ, anyị ji o ki e, o ki e. I nee anya ebe a, ị hụ oke, oke, that is rat, oke. Akara ụda olu anyị tinyere bụ akara ụda ala na akara ụda elu. Oke, oke. Na mbido, olu gị ga-agbada ala, na njedebe, olu gị agbago elu. Na mbido, olu gị ga-agbada ala, na nkwụsị, olu gị agbago elu. Iji ya mee ahịrịokwu: Oke eriela ọka m. Oke eriela ọka m. Ọzọkwa, o oki e, oki e nwekwara ike ịpụta oke, oke, that is boundary or limit. I lee anya, ị hụ na akara ụda olu nke mbụ gbagoro elu, nke abụọ gbadara ala. N'ịkpọpụta oke, olu gị ga-agbago elu na mbido, gbadaa ala na njedebe. Oke, Oke. Iji ama ahịrịokwu: Lee oke ala anyị. Lee oke ala anyị. Oki e nwekwara ike ịpụta oke. Oke, which means portion. Mgbe ị na-akpọpụta nke a, olu gị ga-agbada ala na mbido, gbadakwa ala na nkwụsị. Ya bụ na akara ụdaolu a na-etinye bụ akara ala na akara ala. Oke, oke. Ahịrịokwu: Chukwu bụ oke m. Chukwu bụ oke m. Oki e nwekwara ike ịpụta oke, that is male. Oke. Mgbe ị na-akpọ okwu nke a, akara ụdaolu ị ga-etinye bụ akara elu na akara elu. Oke. Akara elu ga-ebido ya, akara elu ga-akwụsịkwa ya. Oke, oke. Ahịrịokwu: Ewu anyị mụrụ oke. Ewu anyị mụrụ oke. Ọmụmaatụ okwu ọzọ bụkwa i hi e, i hi e, ihe, which means light or illumination. Ihe, ihe. Na mbido, olu gị ga-agbada ala. Na njedebe, olu gị ga-agbada ala. Ya bụ, akara ụdaolu nke anyị ji na a na-akpọpụta ihe bụ akara ụdaolu ala na akara ụdaolu ala. Ihe, ihe. Ahịrịokwu: Ihe na-enwu n'ụlọ. Ihe na-enwu n'ụlọ. I hi e nwekwara ike ịpụta ihe, ihe, that is a thing or something. Ihe. Akara ụdaolu anyị tinyere bụ akara elu na akara elu. So mgbe ị na-akpọpụta ihe, olu gị ga-agbago elu na mbido, gbagokwa elu na mgbada. Ọ ga-agbago elu na mbido, gbagokwa elu na nkwụsị. Ahịrịokwu: Gịnị bụ ihe a? Gịnị bụ ihe a? Ugbu a, ị mụtara na otu okwu Igbo nwere ike ịpụta ihe dị iche iche site na ọdịiche olu. Ị mụtakwala uru akara ụdaolu bara n'asụsụ Igbo. Nke a mere Igbo jiri maa mma nke ukwuu. Ụfọdụ sị na asụsụ Igbo siri ike mmụta, mana ọ bụghị eziokwu. Ọ bụrụ na ị gee ntị ọfụma, megharịa emume ndị anyị mere, ị ga-amụta Igbo nke ọma. Olee otu okwu Igbo ọzọ ị maara nwere ọtụtụ nkọwa? Biko dee ya na comment section. Thank you for watching. I'm still your host, Maazị Ifeanyi Chukwu Ogbu. Remember to press the subscribe button so you don't miss our videos. See you next week.